nzu ka anyị ji onye bụ aja nwada ka anyị gba wee sị na nzu ka anyị na-ama anyị na-enu nzu ọnụ ya amaghị ya nzu ọnụ ya ama ya nzu na eke ma a na ya nzu n'oyi ma a na ya nzu na agwa ma a na ya nzu na nkwụ edu mma mebelie na eke ya meelie n'oyi ya meelie na agwa ya mekwelie na nkwụ ezigbo di ezigbo ọmụmụ ụba na ịhụnanya wofuo na aka oli nwoke wofuo na aka oli nwaanyị anyị si bọsị njọ ụkwụ afọ na ya ma bịara ihe egbu onwe anyị enwe edo anyị si na ọ ga-edoli o atata na ọ gbara aja nwadị ya anyị si na ọ bụgoli odoli anyị si na ọ ga-edoli ya na eke ọ ga-edoli ya n'oyi ọ ga-edoli ya na agwa ọ ga-edoli ya na nkwụ ezinụzọ ewe odo n'igwe ubeghara emi eyi aghara eyi ya otu aghara agbụ ya otu a nara agba mma oge bido tata anyị si na ibe anyị chọrọ ihe na-anụ na ndụ ya na n'isi ewu good testimony iwe ọma n'ọka anyị gọrọ ya n'ọbụ ka ọ ga-adị ewesị na onye bụ aja ụnụ ụmụada ụmụ ọgbụ isi ka unu bịara n'oke n'ọbụla bịara n'oke nke ọka ọdụ mma so ị akwụ ọtọ agbara egbe tụgharịa onwe ya ịtọnụgharịa azụ anyị ekene unu ọra mma ọra ụmụada na ọkpụ adaọra ezumezu ụmụada ka a sị na ya bụ aja na chinwe ndụ agbago olu unu ya bụ aja na aja nwadị ya wee sị na ọkụ unu fụọ njem jee kụtala ewedo mma na-ewe ọkụ o tinyere ka iwedo na ndụ ya do n'ihe ọbụla ọ na-eme ka ụmụ wefure iwe ajọ iwe wefure ajọ mmadụ na ndị ajọ mmụọ anyị si ka anyị kwuru ka ọ ga-adola ere eke oye agwa nkwụ ma onye si na ọ ghara adụ n'ọgụ ọla ajọ nwoke anyị si ọnwụ na-egbu ajọ nwoke bụ onye ọla ajọ nwaanyị ọnwụ na-egbu ajọ nwaanyị ya egbu ọ bụ na ajọ mmụọ ọnwụ na-egbu ajọ mmụọ ọ ga-egbu ya bụ ajọ mmụọ ọ bụ na ajọ mmadụ ọnwụ na-egbu ajọ mmadụ ya-egbu ya bụ ajọ mmadụ ọ bụ ọkpụ ọba n'anụ ọrụ ikwu ọrụ ibe n'ọnụ ọbụ ka anyị kwuru ọgbọ ka anyị ji kwuru ọgbọ ka ejizi ebe osi na ọ ghara adịghị etinye isi uwe nwe isi n'ọ ka anyị kwuru ka ọ ga-adị anyị si kwuo n'ofu nwanne anyị si na anyị kwuru ka ọ ga-adị nleta ebule bịara igbu egwu onwe anyị si na ọ ga-ele ele na-enwe ya anyị si ka ọgbọ soro ọbụla ya Olha, Bia. Tá bom. Agora nem bulu mexeu. Ata ka ị na-ebutu ibu abụbọ ọbụla na eke n'oye na agwọ na nkwọ na ngwa butuo ya. Anyị si na tata iwele ga-afụ ya n'iru ise na-abịa ghara odo n'ugwu ime ya ekute ikodo ma ọ na-aghada ụwa ma ọ na-aghada obodo mma ajọ nne na nọrịrị anyị kwa o busie enyi ike
so ọ ga-amụta nwa nwoke mụta nwa nwaanyị aka nkụcha isi na ọ ya na-akụta ego dozie aka gị hụ na iji ya abụrụ ya odo n'ibu ọ na-eme n'ihu na ọ ga na-anọ n'azụ na-eme n'azụ na ọ ga-anọ n'ihu ọmaka ukwu na ana ndụ ọrụ anyị kwuru ndị ajọ mmụọ fụọrọ ya ndị ajọ mmadụ karịa eke oye agụ nkwọ ịbụ otu fụọ ya vụsị ya sụ ugboro ịnọ anyị si ka anyị kwuru ka ọ ga-adị ile ihe ọbụla dị nwoke na ọ ga-afụ na ajọ iwe ga-afụ ibe anya mmiri ga-afụ ọtụrụ ana iru ọma ga-akpọrọ ya ọbịa ya egbu egbu onwe ọmụmụ na ụba n'anya ka anyị gọrọ n'ọba anyị si ihe ọbụla iru akụrụ kwunu bufuo ihe ọbụla iru uke kwunu bufuo ihe ọbụla bụ anya mmiri kwunu bufuo ya udo bighachi na ndụ ya ọ ya na-achị na eke na-achị na oge na-achị na agba na-achị na nkwọ n'ọwụ ka anyị gọrọ ka ọ ga-adọ anyị si ụmụada ndị na-ada amụsụ na-ada ndị na-agba ụtọ na-agbazina ndị na-agba ụgwọ na-agbazina anya lụọ ụgwọ ụnụ ka ọ kwụrụ ụnụ anya lutezi nso tụgharị otu anyị si na anyị ji akwụ ebufe ihe ọbụla riri ike ihe ọbụla bụ ajọ iwe anyị ghara arụ ajọ iwe ọma ka ọ ghara ime elektrik dị ma ọ naghị ada ụwa mma achọ n'ihi ana o buru esie ike ka nkụcha isi na anyị si ọya fụọ nwa nwoke nwa nwaanyị okwu na iji ebubo tụgharị azụ anyị si iwe ọbụla bụ ajọ iwe nke si n'azụ abịa si na ncha niile ga-afụ mụmaka ụkwụ na anyị ruo ọma kpọwa ya ezigbo dị ezigbo nwa anyị ya tụgharịa na fuli eke oye agụ nkwọ anyị bụsi asọ anyị si na ọwa bụ ndị aja agụ anyị si ụnụ bụ ndị aja agụ bụ ndị ụmụ ọkụ ma ndị akụrụ si n'ọbụ ka a na-ebufe anyị kwuru ka ọ ghara anyị kwuru na anaghị ajụ oyi isi ya ajụ oyi ka ọ bụ na ọ ga-eme na ọ ga-achịkọta onwe ka ọ bụ na ọ ga-eme aghara na-aghasi ọrịcha ya na-aghasi anya ya kwa na-aghasi anya igbo na-eme wee si na onye ka anyị ji si na anaghị ajụ oyi ọ na-ajụ na ike ọ ga na-ajụ n'oyi na-ajụ na ọ ga na-ajụ na ngwa iwe dị mmadụ mere egbu onwe anyị si onye si na nke mere na ọ ghara adị ụlọ anyị si na ụlọ ajọ nwoke ọ na-egbu ajọ nwoke ga-egbu ya ọgwụ ka anyị ji bịa ọgwụ ka eji ya si ka anyị kwuru ihe ọma ga-emere n'ọwa anyị kwuru ka ọ ga-adị bịara egbu